Obato biyoku is obato. Obato buagam Obata bewanya kanu biwa Obata iya dima Okejine memae Abole chukwe bube iye bubebe Obato biyoku Is obato. Obato buagam Obata bewanya kanu biwa Obata iya dima Okejine memae Akpole chukwe bube iye bubebe Ezabata o Tobi oku Ezabata Obato Obatra bewanya kanwa kwamwa Obata iya dimba Okejine memae Akpole chukwe bube iye bubebe Omezi mmadu Otopuru onye grab Onye na-alụ nwaanyị alụ di ya Ị na-alụ nwaanyị alụ di ya Even that is why the scriptures makes us to understand. In the book of Luke chapter 1 verse 36 to 37, he said even Elizabeth, your relative, is going to have a child in her old age. For the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Amara Marozo, Echete Rubio said, my father. Oh, Jesus. Obaragihari kosara Jesus. Obaragihari imago migo. Obaragihari kosara Jesus. Obaragihari image bigeje. Obaragihari kosara Jesus. Ay, Obaragihari, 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 Kosara Jesus. Obiya budi na no nwanyị aka. Onye na-enye nwanyị aka ejima. Obaragihari magi igeme. Obaragihari kosara Jesus onye ebere. Obaragihari imagi igeme. Obaragihari kosara Jesus onye ebere. Nwanyaka Obaragihari imazigi igeme. Obaragihari kosara Jesus onye ebere. Onye na-achọ Obaragihari imazigo igekwu. Obaragihari kosara Jesus onye ebere. When he comes, everything is settled. When his presence is available, all protocol is observed. Because he's the only one that can change situations. He's the only one that can make you whole again. He's the only one that can remove barrenness in your household. He's the only one that can make you to become what men think that you can never be. He is the king that dwells among kings. That is why I call him Yahweh. That is why I call him El Elyon. Abba. Obaragihari imagi kwingeku. Obaragihari
kọsara Jizọs onye mere. Ọbara gị ghara ịmagize ekpere ga-eme. Ọbara gị ghara kọsara Jizọs onye mere. Jesus. Obinugu. That is why the Bible says in the book of Exodus chapter 23 verse 26. And he said that they shall not cast their young, nor be barren in the land. The numbers of their days shall be fulfilled. Man tell them. Idebube Chineke, idebube onye nwe m, idebube Chineke onye ọma, idebube onye nwe m, idebube aka na-agwọ ọrịa, idebube onye nwe m, idebube Chineke onye ọma, idebube onye nwe m, nwanyị aga n'ebe na-asị. Idebube Chineke onye ọma, idebube onye nwe, idebube Chineke, idebube onye nwe, idebube Chineke ọma, idebube onye nwe. Oh my God. There shall be no barrenness. There shall be no barrenness in the house. Listen to me as you are hearing this voice. There shall be no barrenness in your family. Every form of barrenness in your home. From now, as you are listening to my voice, they are gone. There shall be no barrenness. Barrenness of child, barrenness of money. In any ramifications of your life, there shall be no barrenness. Father, you are faithful. Oh, Aratolebele. Idebube aka na-agwọ ọrịa, idebube onye nwe m, idebube Chineke onye ọma, idebube onye nwe, idebube Chineke, idebube onye nwe, idebube Chineke onye ọma, idebube onye nwe. Jesus, we thank you. Jesus, we thank you. We know that this is the day of restoration. A day of restoration. A day you are going to give us what we have been hoping for years. Those have been waiting for child. Those that the world have laughed at. You say there shall be no barrenness in your house. For that sake, Father, all men that are barren, all women that are barren in the womb today, there shall be no barrenness. Amen. Thank you, Jesus. Ọba tó bịajuru me, ọba takwa n'ụlọ dị mma, ọba tara na be nwanyị aga anụ akwa nwa, ọba ta ihe dị mma, okechi na-eme mma akpọnye Chukwu ebube ihe ebube eme. Onye ebube, onye ebube. Ọba tó bí okwu, ọba tó bụ agha, ọba tara be nwanyị aga n'ụdị nwa o, ọba ta ihe dị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ọba tó bí okwu, ọba tó bụ agha, ọba tara be nwanyị aga n'akwa nwa, ọba ta ihe dị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ezabata o, tó bí okwu.
bata iya dimma oketi na-ememma amole chukwu ebube ihe ebube omezi mmadụ ọtọpụrụ onye kere akpụ onye na-alụ nwaanyị alụ di ya ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand in the book of Luke chapter 1 verse 36 to 37 he said even Elizabeth your relative is going to have a child in her old age, for the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Nothing past Jesus. Nothing past God. Oh, thank you, Jesus. Yes, sir. The thing way pass my picking it no pass God. Nothing pass God. All me go answer. There is nothing that is too hard for you because you are the impossibility specialist. When you come around, everything changes. When you comes around, impossibility becomes possible. That is why we love you. We love you, Jesus. Jesus. The thing way pass my picking it no pass God. Nothing pass God. All amigo answer. The thing way pass my picking it no pass God. Nothing pass God. All amigo answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power. Now he say power day. No man, no power can be compared to your power. Yes, sir. I love that. Jesus is here to change every situation around you because it's the power that cannot be copied with. Listen now. Oh, my dear, waiting be your problems. Now waiting they give you worry. Listen, no pass God. Don't kill yourself. Wipe away your tears when dying before your time. Remember Jehovah God. Jabez be the man when his mama born his sorrow. In life full of suffer. I tell you, now you be courage one day. Jabez call on Jehovah, the God of Israel. Papa bless me well. Enlarge my coast. Make your hand there for my body. Make it change me from evil. Oh. Make it no pay me. Oh. I tell you true. This God the answer I'm here. This God he never change. Oh. Call him, he go answer. The thing way pass my picking, he no pass God. Nothing pass God. Call him, he go answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power. Now he be say power day. Yes, sir. I have not seen any power like Jesus. I have not seen any power to be compared with this power. Oh, thank you, Jesus.
Idi okonwaya Jehovah bụ Chineke onye mnefe n'iwe otito n'iwe ọkaka ịmara mma Chineke ịdị ebube ịdị oke ọnụ ahịa eze Jehovah bụ Chineke onye mnefe n'iwe otito n'iwe ọkaka ịmara mma na kana ihe na-eme dị mma ọ gị nwa na-eme ka nwaanyị a gatụrụ ime mụọ ya ọ gị nwa na-eme ka ihe na-adịghị mma wee dị mma Radapalekora tamana Jesus Imarama Chimidiyebu Idi Okona Jehovah bụ Chineke onye inefe maribo tito n'igbo ọkaka onye gaghị ekwe ka ihere mee mụ na ndụ m onye gaghị ekwe ka mmadụ tụzala melebeti gị nọ mana naanị gị bụ Chineke onye anyị na-efe asị gị ribo tito n'igbo ọkaka asị gị mara mma Chigo ịdị ebube mana ịbụ oke ọnụahịa asị gị Jehovah bụ Chineke onye anyị na-efe ribo tuto igbo ọkaka ọdụ anyị na-adị bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụ mmadụ ike Jehovah bụ Chineke onye mmefe mkpariwo tuto n'ibu ọkaka ịma na ndụ anyị dị taa bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụ mmadụ ike Jehovah bụ Chineke onye mmefe papa n'iwe tuto n'ibu ọkaka ịmara mma Chigo ịdị ebube ịdị oke ọnụ ahịa eze ebube mee Jehovah bụ Chineke onye na-efe iwe otuto n'igbo ọkaka Jesus. Ịmara mma Chineke ịdị ebube dị kpetụrụ anya ọlụ ga-enwe ka atụ onye na-eficha m anya mmiri n'anya. That is why my Bible makes me to understand in Genesis chapter 25 verse 21. He said, and Isaac prayed unto the Lord for his wife because she was barren, and the Lord granted his prayers. That is what God can do. Oh my God. Sam Jehovah Sam, Sam Jehovah Sam, Ekwelala Kierebe, because Sam Amenalasi Jehovah Yahweh Gibuchideke Nesia Jehovah Yahweh Gibuchideke. Yes sir.
ọzọpụtakwa gị ka anyị hụ naanị gị Jehova ka m ga-esogide ị na-anọkwasị n'ocheeze gị ezonarịkwala n'obodo Zam Jehova Zam Zam Jehova Zam ekwelala ka ihere mee biko Zam ka ha weda n'ala si Jehova onwe gị bụ Chineke n'ezie Jehova onwe gị bụ Chineke amakwara na onye m so n'azụ amakwara na onye m so ọ bụ Jizọs amakwara m onye m so n'azụ amakwara na onye m so ọ bụ Jizọs Rakapala nana share koda. If only you can trust in him. He said, come up to me, all ye that are labor and heavy laden, and I will give you rest. For as many of you that are listening to my voice, God is giving you rest. Rest in all ramification. God is giving you rest. If only you can come to him. Jesus. Odoku carried Odoku me Chineke na ninema. Abakra numonye so Abu Jesus. Amara monye so nazu. Amara monye so Abu Jesus. Karata bale de beleda asko. Kadi monye so ngina dadu. Esi na diri letu kwa sirikobi di Google Zion. Na dige wezu gaha no nodo ha. Na haka waso ga ije ni kagaga ko ha. That is your word, Jesus. That is why in Psalms chapter 113 verse 9 say, and he settled the childless woman in her home as a happy mother of many children. That's the word of the Lord to the people of God at this hour. Jesus is faithful. Oh, thank you, Jesus. Ọkwagi irebube dikuwe mgbọrọgwụ dike achọwa achọtị ya na achọ aka mafutu onye dịka gị ọkwagi irebube dikuwe ọkwagi baba mama sị amasị ọsịrị nwa dịrị nne osimiri ata ata ọkwagi bụ mgbọrọgwụ dike achọwa achọtị ya na achọ aka mafutu onye dịka gị ọ bụ onye dịka Chineke onye Aratona manana shadada. I have not seen, I have not heard, I have not even imagined a man that is like you. I have searched, I have gone around to see if there is any man who can do me like Jesus. I have not seen. Onye dịka ụzụ na kuwa onye ọ bụ onye dịka Chinemere mama
dịka Chineke. Ọ dịghị onye ọ bụ n'elu ụwa. Ọ dịghị mama dịka ụzụ na mkpu. Onye ga-emere m ife Chukwu. Onye bẹ́ẹ̀ nọ dị onye ga-alụrụ m ọlụ na onye ọ dịghị onye ga-eleta gotusi onye. You are everything I have. Ọ na-abụ osi ka ịgbakụta gị ga-ebịa. Igbo lilanya mo, Igbo lilanya mo, Igbo lilanya mo, man Igbo lilanya mo. Chineke ka ngwanu ga-eziokwu. Yes sir, yes sir. Ikoro ihe niile. Everything. Lord, I confess my love for you. You are all that I am. I don't know what your problem is. I don't know what you are passing through. If only you can confess this from your mouth. If only you can say, God, you are everything I have. If only you can say, Jesus, you are my all in all. If only you can adopt him. If only you can take him. If only you will put everything, all your trust in him. I tell you the truth. From today, all that problem, that body will be rolled away. Thank you, Jesus. Ibo lilanya me, ibo tukwaso bibo. Ebe zorondu me, eba kikagagazaya. Oh. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-akwa emochere Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọsọ. Biko chere ya. Yes, sir. Who are those people that are mocking you, that are asking you, where is your God? Don't worry. Hello, sister. Hello, brother. Auntie, don't worry. Mama, don't worry. Because the man that owns you is coming. He's coming to vindicate you. He's coming to remove you from that pain. He's coming to set you free. He's coming to give you that which you desire most. He's coming to liberate you from that burden. Because the God of Israel is your God. The God of Shadrach, the God of Meshach, and the God of Abednego, the God of Elizabeth, the God of Mary is your God. He's coming, he's coming, he's coming, he's coming. Believe he's coming. Thank you, Jesus. That is why the scripture makes me to understand. In First Samuel chapter 1 verse 27, he said, for this child I prayed, and the Lord had given me my petition in which I asked of him.
Alaeze Alaeze Chukwu Akwa adịghị soda adịghị nsogbu adịghị Alaeze Chukwu the sunshine after the shower. He's very home. Oh, how west and I
shall be red like cleansing. They shall be as snow. Though your sins be as scarlet, they shall be as white as snow. They shall be as white as snow. There is only one that can wash your sins away. Jesus, no matter how dirty your sins is, He is ready. He's ever ready to wash it away. My great physician is here to heal the wounded soul. The great physician has come to make the broken heart. My great physician is here, warrior, to heal the wounded soul. The great physician is here to make the broken heart. Hey, what is your problem? The great physician is available in the house. Or is that sickness that refused to go? There is a physician that is available now. The healing power is in the house. He's here to mend a broken heart. No matter how badly you are damaged, let's visit the potter's house. The carpenter is here just to soothe your wound. For this purpose, for the span of man review, to destroy the works of our enemy. The great physician has come just to soothe your wound. Let's go now. The great physician is here to heal the wounded soul. The great physician is here to make the broken heart. Listen to this song. I'm a covenant child. I'm a covenant child. I'm a covenant child. My destiny is secure. I'm a covenant child. We are a covenant child. We are a covenant child. My destiny is secure. I'm a covenant child. I'm a covenant child. I am a covenant child. My destiny is secured. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. My destiny is secure. I cannot get you. Where's that I get your number? If I speak with authority, there is a reason I do. I'm a covenant child. If I tread on scorpion, they won't bite me. I'm a covenant child. The cattle of the 1,000 years belongs to the Lord. I won't die early. I'm a covenant child. You are a covenant child. You are a covenant child. Your destiny is secured. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. I'm my everlasting portion. More than friend and life to me. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. May your soul and your life be blessed in this worship. In the name of Jesus.
Ọbatobi oku. Ọbatobu agha. Ọbata bewanya kanu diwa. Ọbata iya dima. Okeji nemema e. Akpọle Chukwu ebube ihe ebube me. Ọbatobi oku. Ọbatobu agha. Ọbata bewanya kanu akwa. Ọbata iya dima. Okeji nemema e. Akpọle Chukwu ebube ihe ebube me. Ezabata o. Ọbatobi oku. Ezabata. Ọbata bewanya kanu akwa. Ọbata iya dima. Okeji nemema e. Akpọle Chukwu ebube ihe ebube me. Omezi mmadụ ọtọpụrụ onye kere abụ onye na-alụ nwaanyị alụ di ya ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand in the book of Luke chapter 1 verse 36 to 37. It says even Elizabeth, your relative, is going to have a child in her old age, for the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Amara Marozo, echete obi oseki. My father. Oh, Jesus. Obaragihari kosara Jesus. Obaragihari imago migo. Obaragihari kosara Jesus. Obaragihari image bigeje. Obaragihari kosara Jesus. Ay, Obaragihari, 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 kosara Jesus. Ọbịa bụ di na-alụ nwaanyị aka onye na-enye nwaanyị a ejima. Ọbaragihari ma gị ga-eme. Ọbaragihari kọsara Jizọs onye ebere. Ọbaragihari ma gị ga-eme. Ọbaragihari kọsara Jizọs onye ebere. Nwanyị aka ọbaragihari ịmazi gị ga-eme. Ọbaragihari kọsara Jizọs onye ebere. Onye na-achọ ọbaragihari ịmazi gị ga-ekwu. Ọbaragihari kọsara Jizọs onye ebere. When he comes, everything is settled. When his presence is available, all protocol is observed. Because he's the only one that can change situations. He's the only one that can make you whole again. He's the only one that can remove barrenness in your household. He's the only one that can make you to become what men think that you can never be. He is the king that dwells among kings. That is why I call him Yahweh. That is why I call him El Elyon. Abba. Obaragihari imagi kwege ku. Obaragihari
kọsara Jizọs onye mere. Ọmara gị ghara ịmagizi ekpere ị ga-eme. Ọmara gị ghara kọsara Jizọs onye mere. Jesus. Obinugu. That is why the Bible says in the book of Exodus chapter 23 verse 26. And he said that they shall not cast their young, nor be barren in the land. The numbers of their days shall be fulfilled. Man tell them. Ide ebube Chineke. Ide ebube onye nwe m. Ide ebube Chineke onye ọma. Ide ebube onye nwe m. Ide ebube aka na-agwọ ọrịa. Ide ebube onye nwe m. Ide ebube Chineke onye ọma. Ide ebube onye nwe nwanyị aka n'ebe na-asị. Ide ebube Chineke onye ọma. Ide ebube onye nwe. Ide ebube Chineke. Ide ebube onye nwe. Ide ebube Chineke ọma. Ide ebube onye nwe. There shall be no barrenness. There shall be no barrenness in the house. Listen to me as you are hearing this voice. There shall be no barrenness in your family. Every form of barrenness in your home. From now as you are listening to my voice, they are gone. There shall be no barrenness. Barrenness of child, barrenness of money. In any ramifications of your life, there shall be no barrenness. Father, you are faithful. Oh, Aratolebele. Ide ebube aka na-agwọ ọrịa. Ide ebube onye nwe m. Ide ebube Chineke onye ọma. Ide ebube onye nwe. Ide ebube Chineke. Ide ebube onye nwe. Ide ebube Chineke onye ọma. Ide ebube onye nwe. Jesus, we thank you. Jesus, we thank you. We know that this is the day of restoration. A day of restoration. A day you are going to give us what we have been hoping for years. Those have been waiting for child. Those that the world have laughed at. You say there shall be no barrenness in your house. For that sake, Father, all men that are barren, all women that are barren in the womb today, there shall be no barrenness. Amen. Thank you, Jesus. Ọba tó bí ajurube, ọba takpanu lọdị mma, ọba tara na be nwanyị aga anụ akwa nwa, ọba ta ihe adị mma, okechi na-eme mma akpọnye Chukwu ebube ihe ebube eme. Onye ebube, onye ebube. Ọba tó bí okú, ọba tó bu agha, ọba tara be nwanyị aga n'obi nwa o, ọba ta ihe adị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ọba tó bí okú, ọba tó bu agha, ọba tara be nwanyị aga n'akwa nwa. Ọbata ihe adị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Eze abata o, tobi okwu.
mata iya dima oketi nemema abole chukwe bube iye bubebe Omezi mmadu ọtọpụrụ onye kere akụ onye na-alụ nwaanyị alụ di ya ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand in the book of Luke chapter 1 verse 36 to 37 it says even Elizabeth your relative is going to have a child in her old age, for the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Nothing past Jesus. Nothing past God. Oh, thank you, Jesus. Yes, sir. The thing way past my picking it no pass God. Nothing pass God. All of me go answer. There is nothing that is too hard for you because you are the impossibility specialist. When you come around, everything changes. When you comes around, the impossibility becomes possible. That is why we love you. We love you, Jesus. Jesus. The thing we pass my picking it no pass God. Nothing pass God. All of me go answer. The thing we pass my picking it no pass God. Nothing pass God. All of me go answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power. Now he say power day. Hey, no man, no power can be compared to your power. Every situation around you because it's the power that cannot be copied with. Listen now. Oh my dear, waiting be your problems. Now waiting they give you worry. Listen, in no pass God no. Don't kill yourself. Wipe away your tears when dying before your time. Remember Jehovah God. Jabez be the man when his mama born his sorrow. In life full of suffer. I tell you, now he be courage one day. Jabez call on Jehovah, the God of Israel. Papa bless me well. Enlarge my coast. Make your hand there for my body. Make it change me from evil. Make it no pay me I tell you true, this God the answer I'm here. This God he never change call him, he go answer. The thing way pass my picking he no pass God nothing pass God. Call him, he go answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power. Now he be say power day. Yes sir. I have not seen any power like Jesus. I have not seen any power to be compared with his power. Oh, thank you, Jesus.
Imarama jimu idiebube idi okonwaya Jehovah bụ Chineke onye mnefe n'iwe otito n'iwe ọkaka Imarama Chineke ịdị ebube ịdị oke ọnụ ahịa eze Jehovah bụ Chineke onye mnefe n'iwe otito n'iwe ọkaka Imarama na kana ihe na-eme dị mma ọ gịnwa na-eme ka nwaanyị a gatụrụ ime mụọ ya ọ gịnwa na-eme ka ihe na-adịghị mma wee dị mma Radapale Kora Tamada Jesus Imarama Chimidiyebu Idi Okona Jehovah bụ Chineke onye inefe maribo tuto n'igbo ọkaka onye gaghị ekwe ka ihere mee mụ na ndụ m onye gaghị ekwe ka mmadụ chezela melebe chi gị nọ mana naanị gị bụ Chineke onye anyị na-efe asị gị ribo tuto n'igbo ọkaka asị gị mara mma Chibo ịdị ebube mana ịbụ oke ọnụahịa asị gị Jehovah bụ Chineke onye anyị na-efe ribo otuto n'igbo ọkaka Ọdụ anyị na-adị bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụmadị wike Jehovah bụ Chineke onye mnefe mpariwo otuto n'ibu ọkaka ịma na ndụ anyị dị taa bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụmadị wike Jehovah bụ Chineke onye mnefe papa iwe otuto n'ibu ọkaka Imarama Chibo ebube ịdị oke ọnụ ahịa eze ebube mee Jehovah bụ Chineke onye mnefe iwe otuto n'ibu ọkaka Look at wake up. That is why my Bible makes me to understand in Genesis chapter 25 verse 21. He said, and Isaac prayed unto the Lord for his wife because she was barren, and the Lord granted his prayers. That is what God can do. Oh my God. Sam Jehovah Sam Ekwelala Kierebe because I'm Jehovah Yahweh Gibu Chineke Jehovah Yahweh Gibu Chineke. Yes, sir.
Jekuru Jehovah Kahana Sim Kozo Puta Kwake Kanyihu Anigi Jehovah Kamkeso Gide Ina Noko Sino Chezekio Ezonari Wala Jehovah Zam, Jehovah Zam, Ekwelala, Kiyerebe, because Zam, Kahawenana Lasi, Jehovah, Omegi Buchineke, Jehovah, Omegi Buchineke. Amakura no Onyemso, Onyemso. Onyemso nazo amakura no onyemso obu Jesus karano beleda amakura onyemso onyemso nazo amakura no onyemso obu Jesus rakapala nana share koda. If only you can trust in him. He said, come up to me, all ye that are labor and heavy laden, and I will give you rest. For as many of you that are listening to my voice, God is giving you rest. Rest in all ramification. God is giving you rest. If only you can come to him. Jesus. Odoku kari odoku me Chineke na ninebema. Abakra no monyeso Abu Jesus. Amara monyeso nazu. Amara monyeso Abu Jesus. Karata bale de beleda asko. Adi monyeso rogi nandado. Esi na diri letu kwa srikobi di kuku Zion. Na diga wezu kaha no nodo ha. Na haka boso ga ije ni kagaga kuma. That is your word, Jesus. That is why in Psalms chapter 113 verse 9 say, and he said to the childless woman in her home as a happy mother of many children. That's the word of the Lord to the people of God at this hour. Jesus is faithful. Oh, thank you, Jesus. Irebubedikuwe Akwagi irebubedikuwe Mborogu dike Achowa achoti ya nacho Akama futu onye dika gi Akwagi irebubedikuwe Akwagi baba mama sama sosere mwadiri nne osibirata ata Akwagi bu mborogu dike Achowa achoti ya nacho Akama futu onye dika gi Obonye dika Chineke Onye Aratona manano shadada. I have not seen, I have not heard, I have not even imagined a man that is like you. I have searched, I have gone around to see if there is any man who can do me like Jesus. I have not seen. Aya Atole pona ratele bosha Obonye dika uzuna kuwa Onye
Odigonyo budelua. Odigi mama dika uzunaku. Onye. Odigonye gemle mi fetu. Onye. Onye. Benodi onye galro bolona. Bebe. Onye. Onye. Odigonye geleta go to sit with. Onye. Onye. Yes, sir. Yes, sir. Everything. Lord, I confess my love for you. You are all that I am. I don't know what your problem is. I don't know what you are passing through. If only you can confess this from your mouth. If only you can say, God, you are everything I have. If only you can say, Jesus, you are my all in all. If only you can adopt him. If only you can take him. If only you will put everything, all your trust in him. I tell you the truth. From today, all that problem, that body will be rolled away. Thank you, Jesus. Ibo lilanya me, ibo tu kwaso bibo. Ebe zorondu me, eba kikagaga zaya. Oh. Onyuwana chochere Jehovah nabe Onyuwana chochere Jehovah nabe Onyuwana chochere Jehovah nabe Onyuwana kwemochere Jehovah nabe Onye keri nabe Onabia soso Biko chere ya Yes, sir. Who are those people that are mocking you, that are asking you, where is your God? Don't worry. Hello, sister. Hello, brother. Auntie, don't worry. Mama, don't worry. Because the man that owns you is coming. He's coming to vindicate you. He's coming to remove you from that pain. He's coming to set you free. He's coming to give you that which you desire most. He's coming to liberate you from that burden. Because the God of Israel is your God. The God of Shadrach, the God of Meshach, and the God of Abednego, the God of Elizabeth, the God of Mary is your God. He's coming, he's coming, he's coming, he's coming. Believe he's coming. Thank you, Jesus. That is why the scripture makes me to understand. Yes. In verse Samuel chapter 1 verse 27, he said, for this child I pray, and the Lord had given me my petition in which I asked of him. I see my
Okay, one can break. Okay, one can put a Bethlehem, Julia. And you will look back and know Yakuna. On a mountain of Bethlehem, Julia. Eba Monoa. Come on, you need your Hello, okay, come on, Jesus. I'm around you too. Okuji go femi. Opa niru anyi kamu manyani. Abonare mambewa ya cholibe. Ole tole tu. Jasia yiwo. Na hola love mama. Abogini geme kamu kusibe. Abogini geme kamu kusibe yo fufe. Ogwande ndo kwesi. Kanoni mura wa. Echuku. Unto us a child is born. And unto us a son is given. And the government shall be upon his feet. And his name in your life, in your family, that child that you have been looking for years. Makanamorola nyotuwa. Otuwa gamutrakewa. Otuwa genyegi wa he na cho. Ogenyage ka he na cho. Ogenyegi helini na cho. Because amorola no otuwa karimwa. Anyị hụkwara ezi nne ya mmeri. O jiri akwa wee kpuchie ya arụ. Ebe ọ na-ezipụta obibi. Asị m ọ bụ gịnị ga-eme ka m kwụsị ife gịnị? Ọ bụ gịnị ga-eme ka m kwụsị ife ofufe? Ogbu ndụ ndụ kwesịrị maka na onye mụrụ nwa Chukwu. I love that. Jesus, thank you. Lord, I bless your name. Thank you for your son, Jesus. I can see your touch. I can see the presence of God. I can see the presence of God. If you can connect with this worship, God is going to touch this around for your soul. I can see God change the situation. I can see God in your family, in your house. That place you are lying down in your bed, I can see God touching you, removing that sickness. Because the bed of Jesus is for your sake. I can see God change the situation. I can Cause
That's why
shall be as white as snow. You shall be as white as snow. There is only one that can wash your sins away. Jesus, no matter how dirty your sins is, He is ready. He's ever ready to wash it away. My great physician is here to heal the wounded soul. The great physician has come to make the broken heart. My great physician is here, to heal the wounded soul. The great physician is here to make the broken heart. Hey. What is your problem? The great physician is available in the house. Or is that sickness that refused to go? There is a physician that is available now. The healing power is in the house. He's here to mend the broken heart. No matter how badly you are damaged, let's visit the potter's house. The carpenter is here just to soothe your wound. For this purpose, for the man of man review to destroy the works of our enemy. The great physician has come just to soothe your wound. Let's go now. The great physician is here to heal the wounded soul. The great physician is here to make the broken heart. Listen to this song. I'm a covenant child. I'm a covenant child. I'm a covenant child. My destiny is secure. I'm a covenant child. We are a covenant child. We are a covenant child. My destiny is secure. I'm a covenant child. I'm a covenant child. I am a covenant child. My destiny is secure. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. My destiny is secure. I cannot get sure. Where's that get phone number? If I speak with authority, there is a reason I do. I'm a covenant child. If I tread on scorpion, they won't bite me. I'm a covenant child. The cattle of the 1,000 years belongs to the Lord. I won't die early. I'm a covenant child. You are a covenant child. You are a covenant child. Your destiny is secured. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. I'm my everlasting portion. More than friend and life to me. All along my pilgrim journey, save your lane. Be one with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, save your life, we walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, save your life. In the name of Jesus. Obato buaga, obatrambe wanyaka no
ọbata ihe adịmma okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube mee ọbata obi okwu ọbata obu agha ọbatara be nwanyị aka n'akwa ọbata ihe adịmma okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube mee ezabata obi okwu ọbata ọbatara be nwanyị aka n'akwa nwa ọbata ihe adịmma okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube mee omezi mmadụ ọ tọpụrụ onye kere abụ onye na-alụ nwaanyị alụ di ya ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand in the book of Luke chapter 1 verse 36 to 37 he said even Elizabeth your relative is going to have a child in her old age, for the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Amara Maroso, echete obioseki. My father. Oh, Jesus. Obaragihari kosara Jesus. Obaragihari imago migo. Obaragihari kosara Jesus. Obaragihari image bigeje. Obaragihari kosara Jesus. Ay, Obaragihari, Obaragihari, kosara Jesus. Ọbịa bụ di na-alụ nwaanyị aka onye na-enye nwaanyị a na-ejima Obaragihari ma gị ga-eme Obaragihari kọsara Jizọs onye ebere Obaragihari ma gị ga-eme Obaragihari kọsara Jizọs onye ebere nwanyị aka Obaragihari ịmazi gị ga-eme Obaragihari kọsara Jizọs onye ebere onye na-achọ Obaragihari ịmazi gopi ga-ekwu Obaragihari kọsara Jizọs onye ebere. When he comes, everything is settled. When his presence is available, all protocol is observed. Because he's the only one that can change situations. He's the only one that can make you whole again. He's the only one that can remove barrenness in your household. He's the only one that can make you to become what men think that you can never be. He is the king that dwells among kings. That is why I call him Yahweh. That is why I call him El Elyon. Abba. Obaragihari imagi kwigekwu Obaragihari kọsara Jizọs onye ebere Obaragihari imagi zeberigeme
Aragihari, Kosara Jesus Onyebere. Jesus. Obinugu. That is why the Bible says in the book of Exodus chapter 23 verse 26. And he said that they shall not cast their young, nor be barren in the land. The numbers of their days shall be fulfilled. Man tell it. Idebube Chineke, Idebube Onyewem, Idebube Chineke Onyom, Idebube Onyewem, Idebube Kana warrior, Idebube Onyewem, Idebube Chineke Onyom, Idebube Onyewem, Wanyaga nebe nasi. Idebube Chineke Onyoma, Idebube Onyewe, Idebube Chineke, Idebube Onyewe, Idebube Chineke Oma, Idebube Onyewe. Oh my God. There shall be no barrenness. There shall be no barrenness in the house. Listen to me as you are hearing this voice. There shall be no barrenness in your family. Every form of barrenness in your home. From now, as you are listening to my voice, they are gone. There shall be no barrenness. Barrenness of child, barrenness of money. In any ramifications of your life, there shall be no barrenness. Father, you are faithful. Oh, Aratolebele. Idebube Kana warrior, Idebube Onyewem, Idebube Chineke Onyoma, Idebube Onyewe, Idebube Chineke, Idebube Onyewe, Idebube Chineke Onyoma, Idebube Onyewe. Jesus, we thank you. Jesus, we thank you. We know that this is the day of restoration. A day of restoration. A day you are going to give us what we have been hoping for years. Those have been waiting for child. Those that the world have laughed at. You say there shall be no barrenness in your house. For that sake, Father, all men that are barren, all women that are barren in the womb today, there shall be no barrenness. Amen. Thank you, Jesus. Ọba tó bí ajúrúgbé, ọba tápánú lọ ní ma, ọba tànà bẹ́wà ní àgànú àpamọ́, ọba tá ìyá ní ma, wọ́kàtí ní mẹ́ma ẹ̀, àpọ̀lẹ̀ Chukwu ebube, ihe ebube mẹ́. Onye ebube, onye ebube. Ọba tó bí okú, ọba tó bu agha, ọba tara bewa ní àgànú ìwà o, ọba ta ihe adị mma, okeji na-eme mma e, akpọlẹ̀ Chukwu ebube, ihe ebube mee. Ọba tó bí okú, ọba tó bu agha, ọba tara bewa ní àgànú ìwà o. Ọbata ihe adị mma, okeji na-eme mma e, akpọlẹ̀ Chukwu ebube, ihe ebube mee. Eze abata o, tobi okwu, eze abata, ọbata ụwa, ọbatara bewanye aka n'akwa nwa. Ọbata ihe adị
Okechine mema Amole chukwe bube iye bubebe Omezi mmadu ọtọpụrụ onye grab onye na-alụ nwaanyị alụ di ya ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand in the book of Luke chapter 1 verse 36 to 37 he said even Elizabeth your relative is going to have a child in her old age, for the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Nothing past Jesus. Nothing past God. Oh, thank you, Jesus. Yes, sir. The thing wey pass my pikin e no pass God. Nothing pass God. All of me go answer. There is nothing that is too hard for you because you are the impossibility specialist. When you come around, everything changes. When you comes around, impossibility becomes possible. That is why we love you. We love you, Jesus. Jesus. The thing we pass my picking it no pass God. Nothing pass God. All of me go answer. The thing we pass my picking it no pass God. Nothing pass God. All of me go answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power. Now he say power day. Hey, no man, no power can be compared to your power. Every situation around you because it's the power that cannot be copied with. Listen now. Oh my dear, waiting be your problems. Now waiting they give you worry. Listen, in no pass God. Don't kill yourself. Wipe away your tears when dying before your time. Remember Jehovah God. Jabez be the man when his mama born his sorrow. In life full of suffer. I tell you, now he be courage one day. Jabez call on Jehovah, the God of Israel. Papa bless me well. Enlarge my coast, make your hand there for my body. Make it change me from evil, make it no pay me I tell you true, this God the answer I'm here. This God he never change call him, he go answer. The thing way pass my pikin he no pass God nothing pass God. Call him, he go answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power. Now he be say power day. Yes sir. I have not seen any power like Jesus. I have not seen any power to be compared with his power. Oh, thank you, Jesus. Imarama
Jehovah bụ Chineke onye na-efe n'iwe otito n'iwe ọkaka. Ị mara mma Chineke, ịdị ebube, ịdị oke ọnụ ahịa eze. Jehovah bụ Chineke onye na-efe n'iwe otito n'iwe ọkaka. Ị mara mma na kana ihe na-eme dị mma. Ọ gị nwa na-eme ka nwaanyị a gatụrụ ime mụọ ya. Ọ gị nwa na-eme ka ihe na-adịghị mma wee dị mma. Radapale kora tamana. Jesus. Imarama chibidiyebu. Idi okona. Jehovah bụ Chineke onye na-efe maribo tuto ibo kaka. Onye ga-ekwe ka ihere mee mụ na ndụ m. Onye ga-ekwe ka mmadụ tụtara m elebe chi gị nọ. Mana naanị gị bụ Chineke onye anyị na-efe. Asị gị ribo tito ibo kaka. Asị gị mara mma chi Igbo ịdị ebube. Mana ịbụ oke n'anya. Asị gị Jehovah bụ Chineke onye anyị na-efe ribo tuto ibo kaka. Ọdụ anyị na-adị bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụ mmadụ ike. Jehovah bụ Chineke onye na-efe mpariwo tuto n'ibu ọkaka. Ịma na ndụ anyị dị taa bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụ mmadụ ike. Jehovah bụ Chineke onye na-efe papa n'iwe otuto n'ibu ọkaka. Ị mara mma, ị mara mma Igbo ire ebube, ịdị oke ọnụ ahịa eze ebube mee. Jehovah bụ Chineke onye na-efe n'iwe otuto n'ibu ọkaka. Look at wake up. That is why my Bible makes me to understand in Genesis chapter 25 verse 21. He said, and Isaac prayed unto the Lord for his wife because she was barren, and the Lord granted his prayers. That is what God can do. Oh my God. Sam Jehovah Sam, Sam Jehovah Sam, Ekwelala Kierebe, because Sam Amenala see Jehovah, Yahweh give Uchideke, Jehovah, no will give Uchideke.
because I'm Abu Jesus, if only you can trust in him. He said, come up to me, all ye that are labor and heavy laden, and I will give you rest. For as many of you that are listening to my voice, God is giving you rest. Rest in all ramification. God is giving you rest. If only you can come to him. Odoku carry odoku me Chineke na ninebe Abakra numonye so Abu Jesus Amara monye so nazu Amakra numonye so Abu Jesus Karata bale de beleda Kadi monye so rogi na dadu Esi na diri letu kwa sikobi di kuku Zion. Na dige wezu gaha no nodo ha. Na haka boso ga ije ni kagaga ko ha. That is your word, Jesus. That is why in Psalms chapter 113 verse 9 say, and he said to the childless woman in her home as a happy mother of many children. That's the word of the Lord to the people of God at this hour. Jesus is faithful. Oh, thank you, Jesus. Akwagi irebube dikuwe Mborogu dike Achowa achoti ya nacho Akama futu onye dika gi Akwagi irebube dikuwe Akwagi baba mama sama sosere mwadiri nne osibira tata Akwagi mborogu dike Achowa achoti ya nacho Akama futu onye dika gi Obonye dika Chineke Onye Aratona manado shadada I have not seen, I have not heard I have not even imagined a man that is like you I have searched, I have gone around to see if there is any man who can do me like Jesus I have not seen Obonye dika uzuna kuwa Onye Obonye dika chine mere mama Onye Obonye dika isi ikeno Onye Obonye dika onye ne mere mama Onye Obonye dika Chineke Onye Obonye dika Jesus
Amaghị m onye dị ka Chineke. Ọ dịghị onye ọ bụ n'elu ụwa. Ọ dịghị mama dị ka ụzụ na mkpu. Onye ga-emere m ife Chukwu. Onye bẹ́ẹ̀ nọ dị onye ga-alụrụ m ọlụ na onye ọ dịghị onye ga-eleta gotuzi kwesịrị onye you are everything I have. Ọ na-abụ osi ka ịgbakwụta gị ga-ebịa. Igbo lilanya mo, Igbo lilanya mo, Igbo lilanya mo, man Igbo lilanya mo. Chineke ka ngwanu ga-eziokwu. Yes sir, yes sir. Ikoro ihe niile. Everything. Lord, I confess my love for you. You are all that I don't know what your problem is. I don't know what you are passing through. If only you can confess this from your mouth. If only you can say, God, you are everything I have. If only you can say, Jesus, you are my all in all. If only you can adopt him. If only you can take him. If only you will put everything, all your trust in him. I tell you the truth. From today, all that problem, that body will be rolled away. Thank you, Jesus. Ibo lilanya me, ibo tukwasi obibo. Ebe zorondu me, eba kikagagazaya. Oh. Onye wana chọọchị chere Jehova na-abịa. Onye wana chọọchị chere Jehova na-abịa. Onye wana chọọchị chere Jehova na-abịa. Onye wana kwemo chere Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọsọ. Biko chere ya. Yes, sir. Who are those people that are mocking you, that are asking you, where is your God? Don't worry. Hello, sister. Hello, brother. Auntie, don't worry. Mama, don't worry. Because the man that owns you is coming. He's coming to vindicate you. He's coming to remove you from that pain. He's coming to set you free. He's coming to give you that which you desire most. He's coming to liberate you from that burden. Because the God of Israel is your God. The God of Shadrach, the God of Meshach, and the God of Abednego, the God of Elizabeth, the God of Mary is your God. He's coming, he's coming, he's coming, he's coming. Believe he's coming. Thank you, Jesus. That is why the scripture makes me to understand. Yes, in verse Samuel chapter 1 verse 27, he said, for this child I prayed, and the Lord had given me my petition in which I asked of him.
Asi mamoranyo tu. Iman oke mwake mrefu kama mwenyewe. Oke mwaka muna Bethlehem Julia. Anye urupa kwando ya kuna. Ona moke na Bethlehem Julia. Eba moro wa. Amuleze bobe. Kamadu nile yoro. Elu okekuma Jesus. Amoranyo tu okuji ofeme opaniru anyi kamu manyane abonare mambewa ya choribe ole tole tu asia yi na hola love mama abugini gemeka mukusi abugini gemeka mukusi fe ubwande mnukwesi takoni mura wa echuku unto us a child is born and unto us a son is given and the government shall be upon his head and his name in your life in your family that child that you have been looking for years makana amorola nyo otu nwa ga-amụtara gị mmadụ otu nwa ga-enye gị nwa ahụ ị na-achọ ọ ga-enye gị ego ahụ ị na-achọ ọ ga-enye gị ihe niile ị na-achọ nụ bikọs amụrụla na otu nwa karịrị nwa anyị hụkwara ezi nne ya mere o jiri akwa wee kpuchie ya arụ ebe ọ na-ezipụta obibi asị ma ọ bụ gịnị ga-eme ka m kwụsị gịnị ga-eme ka m kwụsị ife ofufe ogbu ndụ ndụ kwesị maka na onye mụrụ nwa Chukwu Jesus, thank you. Lord, I bless your name. Thank you for your son, Jesus. I can see your touch. I can see the presence of God. I can see the presence of God. If you can connect with this worship, God is going to touch this around for your sake. I can see God changing situations. I can see God in your family, in your house. That place you are lying down in your bed, I can see God touching you, removing that sickness. Because the bed of Jesus is for your sake. I can see God changing situations. I can
like cleansing, they shall be as gold. Though your sins be as scarlet, they shall be as white as snow. They shall be as white as snow. There is only one that can wash your sins away. Jesus, no matter how dirty your sins is, He is ready. He's ever ready to wash it away. My great physician is here to heal the wounded soul. The great physician has come to make the broken heart. My great physician is here, to heal the wounded soul. The great physician is here to make the broken heart. Hey. What is your problem? The great physician is available in the house. Or is that sickness that refused to go? There is a physician that is available now. The healing power is in the house. He's here to mend a broken heart. No matter how bad you are damaged, let's visit the potter's house. The carpenter is here just to soothe your wound. For this purpose, for the span of man review, to destroy the works of our enemy. The great physician has come just to soothe your wound. Let's go now. The great physician is here to heal the wounded soul. The great physician is here to make the broken heart. Listen to this song. I'm a covenant child. I'm a covenant child. I'm a covenant child. My destiny is secure. I'm a covenant child. We are a covenant child. We are a covenant child. My destiny is secure. I'm a covenant child. I'm a covenant child. I am a covenant child. My destiny is secure. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. My destiny is secure. I cannot get you. Where's that I get your number? If I speak with authority, there is a reason I do. I'm a covenant child. If I tread on scorpion, they won't bite me. I'm a covenant child. The cattle of the 1,000 hills belongs to the Lord. I won't die early. I'm a covenant child. You are a covenant child. You are a covenant child. Your destiny is secured. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. I'm my everlasting portion. More than friend and life to me. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. May your soul and your life be blessed in this worship. In the name of Jesus.